Aha Igbo ndị ọma na-ege ntị ekele m unu. A sị m ka m kọwaa ife ụfọdụ nke tata maka na mara ha dum ebe mụnwa na-akụzi, maka na ọ na-adị mma onye mmalị nke o nwere ike inye ndị befe ka ọ na-enye. Ife a bụ Siam University, Bangkok, Thailand. This is a kind of the frontage of Siam University. So mana wee ntị wee bịa sị ka m kọwaa tata o wee ntị wee chọọ ka anyị kọwaa ka anyị malụ ife ụfọdụ a na-emegasị. Okay, come. Ebe a bụ mbido Siam University. Our gate. This is our gate. Interestingly, this is one of the best universities in Thailand, in Bangkok here. And most importantly, the one that actually accepts all nationalities and respects all nationalities. Mana onwe ife ndị wee sị ka m bịa. Ife ndị wee sị ka m bịa ebe ahụ bụrụ ndị anyị. Ife ndị na mba na-eyelu mba nni. Ndị be anyị kwuru obere okwu na ndị na mba na-eyelu mba. Nwefa na-efesi wee dị lefa. Nene anya ndị be anyị na-akpọ ya alụsị. Mana ifugo a na-adọnyekwala ya nri. Ọ bụrụ sọsọ na na-adọnyela ya nri, a na-asọpụrụ ya n'ụdị ọbụla. Mana ife nji wee sị ka nkọwa kịta anụ bụ na yunivasiti nya ka ihe ebu ụzọ wee fụ. Ife a bụ geeti yunivasiti. Then ịpụta ife izi ihe ebu ụzọ wee fụ n'ebe a bụ gịnị? Ife afa na-efe. A na-akwanyere ya ugwu. Ọ na-enwe mbọsị a na-ewepụtara ya time. Mana ife dịrị na mkpa na onye ọbụla na-abịa ebe abịa n'ọlụ ịpụrụ ya na geeti ebe awụalịa ike na-enye. Ife nji wee kwuo bụ na asị na nkụ dị na mba na-eyelu mba nni. Ndị Igbo kwuru tụọ anya ọbụla inu na nkụ dị na mba na-eyelu mba nni. Nke a bụ nkefa unu afụgo. Mana ife dịzi iche oge ụfọdụ ma ị na-ebi ya anya na nke anyị, ọ dị m ka ọ na-abụ na ife dị iche bụ ọ dị nke ife a dị iche bụ gịnị? Na ị na-anya bụ na goolu kafazi wee dozisi nkefe maa mma na-achake achake. O nwere ebe ụfọdụ m egosi unu. Ịga na Thailand, ịga na Bangkok, ife ọbụla fa na-efe efe ọ na-adị ọcha. Fa na-edozisi enye ego ịbịa nnọọ were ego wee bịagodo ịfụ ya. Na-enye anya na ndị bayis nọ demokrasi nzikọ. Nke a bụkwa yunivasiti wee si etu a wee debe ya, o wee si etu a wee dị. Na-enye nna anya ka ịfụ ka o si wee dị. Ọkwa yunivasiti ka anyị nọ. Ngwa na eni goolu fe amakwa m izum gwara ya ọfụma. Nke etu a ka ọ dị na yunivasiti ọbụla ife anyị fụrụ. Etu a ka ọ dị n'ụlọ ọbụla ebi n'obodo a. Ụlọ ọbụla ebialụ n'obodo a nwere ife na-echekwa ụlọ anwa, nwere arụsị na-echekwa ụlọ anwa. A na-enyekwu ya nri, a na-edebere ya kandụl. Nke a bụ kandụl mana onyugo. Emesịkwa kịta ebulu fruits bịa debere ya, bulu nri ụfọdụ bịa debere ya ka unu fụ na nkụ dị na mba na-eyelu mba nri. Obodo a nụnwa abịasị m obodo a wee mụta ife n'ike. Asị nka nkena. So na anyị ka na-aga na the university. Achọrọ m ka anyị gaa nke izizi anyị afụgo ebe ebidoro wee were ifefa na-efe wee chekwebe na geeti fa. Nke anyị na-agazi bụ n'azụ kwa na onwe nke edebere n'azụ. O nwere nke dị n'azụ. Isiokwu mbụrụ na nkụ dị na mba na-eyelu mba nni. Nke anụnwa bụ na mbata yunivasiti. Ebe a ka anyị debelụ alụsị fa anwa, ma ọ bụla alụsị ka a na-akpọ ya. Na ebe njikwa alụsị bụ nke anyị na-akpọ nke anyị. Then ka anyị gazie n'ime yunivesiti, gakwa n'azụ ụlọ yunivesiti, ilu ebe ahụ ịfụkwa
nke ba ji wee kechi saịdị ahụ. Dịka anyị si wee mara ịma na anyị bido mgbe anyị bịara abịa n'isi mbido ebe yunivesiti bidoro, wee bido na geeti. Ị na-anya efu na efe anụnwa anyị na-abata na yunivesiti abata. Ebe nke ọzọ na-ebu first gate, enwere the backyard gate, nke a bụ the middle. Of course, ebe a ka ofisi m dị na 12th floor. This is 19 building. Yeah. So, m na-achọ ka anyị wee na-akọwa nwere ọzọ nke ahụ anyị ji wee bụrụ ndị Igbo. Maka na anyị ka ekwesịrị ịga na-enele anya n'ife a na-efe efe. Mana ịmụgo ndị elilili na-eligova. If ọkụ dị na mba, nkụ dị na mba na-eye. Obodo a esi afọ wee chekwaba onwefe, ọ na-agba m ume. Mmadụ o nwere ife dị n'ụwa ka mmadụ ịnọ na biya wele nke chi enyere ya, mmadụ obodo ịnọ na nkefa wele nke chi fanyere fa, agbụrụ ịnọ na nkefa wele nke chi fanyere fa. Maka na ị na-anya fụ na ụfọdụ n'ime anyị na-agbapụsị obodo oyibo, mana obodo oyibo ahụ anyị na-agbapụ obodo oyibo ahụ mụ na gị na-agbapụ, ife fa ji kasị mma bụ na fa nọ n'ife chi fanyere fa, nọrọ ya n'osi ike. Asị na nkụ dị na mba na-enyelu mba nne. Eluzokwana na mbido na yunivesiti nke a mahadum, na mbido na yunivesiti ka anyị fugolo ka fasi dozisi wee were alụsị nke anwa chife nke anwa kechie na mbata. Then nke a na-echekwa na mbata ahụ nke eze ọbụla onwe ife iji wee bịa, ọbụla onwe ife iji wee bịa ka apịatuo gị. Na another one, this is the backyard, the back of the university. Inezi anya na back of the university vụkwa another part of it nke na-echekwa nke dị n'azụ, because na nkụ dị na mba na-eyelu mba nni. Ya bụ isiokwu m, nkụ dị na mba na-eyelu mba nni. Anyị bidoro na first gate na mbata university wee na-abịa na last gate of the university a na-achọzi ịpụ apụ. O nwere ifefa na-efe kwadebelu na mbido, ifefa na-efe kwadebelu na njedebe. Ifefa nọ wee na-egosi ụwa fa, na-ekele chife etu o si wee dozili fa obodo fa wee dị. Ngwa ya nke a nụwa bụ the backyard, the gate nke, maka ebe a bụ private university. Ebe a gate nke dị na nke eji apụzi azụ gate, nke a na-akpọ azụ gate. Ngwa n'ezie nekwe nna nke na ebe a na-echekwa ife a na-eme ebe a. Etu a ka esi ebutekwala ya nri, etu a ka esi ewetara ya kandụl. Ị na-anya ebe ị afụ oroma nkịlịsị, ị na-anya ebe ị afụ fruits, na fruits, na guava, na apple, na all assorted, all forms of every kind of fruits. A na-ebutekwa ma nri. Ebute iwelu nwa nwayọ bawalị akenekwa anya. Ife a bụ nke dị na university mahadum n'obodo a na-akpọ Thailand. Ka ịfụ ka fa si asọpụrụ ifefa nwelu. Ya bụ isiokwu m. Mgbe wee lote na nkụ dị na mba na-eyelu mba nri. Ya bụ isiokwu ntata. Igbo ekene m unu. Ya. Wee na-ekwukwa obodo anyị nọ bụ Thailand bụ obodo mmiri. In fact, ọ nọ n'elu mmiri. Nke kachasị mma bụ na Nọvemba na-abịa ife anụnwa. Mma egosi unu ebe ba na-efe mmiri. Anyị nwa si na ụfọdụ n'ime anyị si na mmiri wee bịa. Anyị si na mmiri wee bịa, ụfọdụ n'ime anyị wee na-eje na-ebuga ndị mmiri na-enyefe one thing or the other. Mana obodo anụnwa a na-akpọ Thailand, from every indication, bụzi mmiri na onwe ya. Mmiri na onwe ya. Fa wee wepụta na November, every November, mma egosi unu every November, efu ebe family niile n'obodo a ya pụta bulu ife ahụ efu a na-eme na be anyị. Ama anyị na fa bụ ofu. Bulu ife ahụ efu a na-eme na be anyị gaa na mmiri, ife na-atọ ụtọ, anyị agbalị ya egbe, anyị etinye ngwongwo na ngwongwo wee kene eze nwaanyị mmiri. Obodo na onwe na na-eme ya, ọ bụrụ ceremony n'obodo. A na-akpọ ya ọkwa Long Katong ka ọ gịnụ, Long Katong.
na November ka ọ ya eme mmeje somewhere seti ọfụma mana ife ọzọ dịkwa mkpa na ife ndị anyị na-eme na university fọ ọbụla nke a bụ garden ị na-anya ife na garden maka na mkpụrụ ndụ na-atọkwa n'ofe ụtọ rinne fe belivuru na mmadụ nọ n'ụwa ya na-ata afụfụ for nothing a ka na-edozi nke ya edozi nọ nke a bidoro ọfụ ife a melie nnọọ bụ onye nọrọ ndị ịpụta ka ị na-agbagharị ọsọ na-enele anya den ịbịa n'ebe ebe nke anụnwa ụlọ nke a bụ gym university gym ya bụ nke a then nke a bụkwa ebe field ebe a na-agba bọọlụ eji wee sị anọkọta m taa ọta m n'isi nsị ka m bido because m ebido na-akọrọ unu ife anyị nwere ike ịmụta ọ nwekwe nke anyị na-emefe nwere ike ịmụta mana kịta majority of us bụ ndị Igbo na-abịazi obodo a agụ akwụkwọ mgbe izizi ọ bụrụ etu a ka ọ dị mana ọ dịghị etu a kịta ebe ọ bụ na ọ bụrụ etu a ka ọ dị mgbe izi ọ dịghị etu a ife anyị nafa nwekọrịtara anyị achịkọta ọnụ erika onye ka m ji wee nechasị anya sị mba na m ebidozikwana ka m na-akọwa ife ụfọdụ wekwela Igbo wee na-akọwa ya ka anyị wee na-afụ etu ndị ọzọ si wee jide nkefa jide ife chifa nyere fa jide gbuo onye ọfụma anyị nwere nsogbu sọsọ nsogbu anyị nwere bụ na anyị tụfuru nke anyị bụ nke ndị ọjọọ iru na anya wee dị anyị etu o si adị ndị ọjọọ onye ọbụla na-esizi na be anyị na-aga obodo jidere nke chifa nyere fa maka na asị na nkụ dị na mba na-enyelu mba nne Igbo ndị ọma na-ege ntị ekene m unu Igbo amakanụ